technology, anyị nwere omenala kesi n'oge mgbochiere n'oge ịhụnanya wee si n'omenala dị mma. Ekele dịrị Chineke, anyị dum bụ ụmụ Afrịka, anyị nwere omume ncheta, anyị dum bụ ụmụ Afrịka, anyị mara ịsọpụrụ okenye, anyị dum bụ ụmụ Afrịka, anyị nwere ọlụlụ nwunye, anyị dum bụ ụmụ Afrịka, omenala agaghị anwanwu, anyị dum bụ ụmụ Afrịka dị mma. Anyị ga-abụ ndị nzuzu ma anyị soro omenala nke ndị mba bịara abịa na-amaghị ụdị nzukọ ha mere n'ala ha wee bịa. Ọ ga-abụ ihe mwute mgbe anyị rapụrụ chi anyị wee na-efe chi mba ọzọ, ịkpasị ga-abụ ụba nye anyị n'ime ala nke nna. ekele dịrị Chineke, anyị dum bụ ụmụ Afrịka, anyị nwere omume ncheta, anyị dum bụ ụmụ Afrịka, anyị nwere ọlụlụ nwunye, anyị dum bụ ụmụ Afrịka, anyị mara ịsọpụrụ okenye, anyị dum bụ ụmụ Afrịka, anyị nwere ịkụ ihe n'ala, anyị dum bụ ụmụ Afrịka, omenala agaghị anwanwu, anyị dum bụ ụmụ Afrịka dị mma. Good day, viewers all over the world, lovers of Eze-Ana TV. I welcome you all in today's section of Philosophy and Life. We have with us an ordinary evangelist, sir. You're highly welcome. Well done. Please introduce yourself. My name is Owefi Eze-Ana Ugochitubelu Oraifite. Oyekpo Makachugo. Abụ m onye isi nchụaja n'Ugochitubelu Ọdịnala Temple. Anyị na-agba afa miri emi rụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja n'Ọdịnala Restoration Evangelical Mission. Rụkwa onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or ordinary evangelist. I will answer. My mission is to help people live better life. No. Yeah. Before we proceed with today's questions, is there anything else you wish to say to our viewers? Yeah, as you all know, we are in the month of April, and our group ritual for the month is ongoing. You can join us anywhere you are. Remember, 4 days to the end of the month, April, we normally have 4 days seminar, retreat, and counseling in the temple. On the last day of the month, we see the waters to do Saraka. Then Ghana Bokalete to Aja. Back to the temple to Aja to introduce some powers. Then eventually the Buddha with my Saraka. When the Chuaka Bakaja carried off, I am managed to Aja carried for 3 years. Now, I'm only interested before the chat and WhatsApp, before the 3 prayer requests I get even out and actual and I go for new cookie, you couldn't see the tea or one. They should to go and Jechuaja go for this in the friends of the temple, children of the temple, and members of Ordinary Restoration Evangelical Mission, and our fans all over the world. I get dignity no one. I will know what I do him and Kuzia, Moni Choka Balagan, Afa Mirim. Chat him no WhatsApp 0805 78 37672. I repeat 0805 78 37672 or 0813 8243 871. In fact, Nayana Skinny. You got numbers in Dampa. You get with I. Kinos, you call I now, but I can share button. Now, one day, mother, but other administrations. Kine men Kakachuko because you give a gospel. Okay, the first question is an American preacher once said that heaven and hell doesn't exist, that it was created to put fear in the minds of people just to do what is right. What is your take on that? Yes, thank you for that wonderful answer. Yes, the truth of the matter, Bona, the word hell does not mean a lake of fire. There will any particular place, anywhere, called hell, as in lake of fire, as the church people normally describe it. But I can tell you now, hell simply means meaning. He got the English Bible, you have that Jesus died and was buried. He descended into hell. So you can see that hell is not a word specifically for where there is a lake of fire. So hell means so many interpretations to many people. So
Hell, if you are looking for, maybe you are looking for a particular place, then there is burning day and night as the church people normally paint it, then it's an illusion. So it wasn't anything like hell in as a place okunaba. But the one thing I can tell you is that na enwelo can go work here see whether may well heaven. Heavens depends on how you're looking at it. Kpatakala ụmụnna ndị Jehovah Witness ga-asị gị na eluigwe nke ha dị n'ụwa. Yes. So then ọ bụrụ na ị na-ekwu ma enwere ana mmụọ, the word of the spirit, ebe ọ ga-abụ a perfect human spirit we go after perfecting his earthly existence and be there in furthering creation as belong God to ndị ichie. Yes, ebe ọ ga-anọ na decision making body. Na ịwa mmụọ na ana mmụọ. Yes, that is the highest point every human spirit can go after he must have completed their earthly existence meritoriously. Then, anyway, but this word, heaven, you know where heaven? Heaven simple means ebe a nwere dị, ebe enwere ezumike. Ebe a nwere dị enwere just all about Mary and no Dorcas. Yes. So, etu ebe ọ nwere no heaven ọ bụrụ heaven gị. So, ihe na-achịkọwara mana isi ma o nwere special place. Deetu ndị ụka si akụ ya alụgasịrị ma mansion gasị. Ihe niile na-abụ na mindset mmadụ. Mana weda ma enwelu ebe ezumike wee nye mkpụrụ obi ndị mmadụ in the word of spirit. Yes, enwere ọnya ka ebe a ka ndị akpọrọ ụfọdụ na-akpọ heaven. So were ụdọ ma ya ewu na were ewu ma ya ụdọ bụ the same. Mana nke na contest bụ the hell. Esi na enwe lake of fire. Ana m achịkọwara ụdọ nwere ebe wu lake of fire ebe ọkụ na-agba. Ịghọtara ya? Ma the thing ndị a bụ na ijekwa na Bible mma like m nwere Bible wee na-asa gị ya. Ụfọdụ ga-asị ole nke ọ dị n'akwụkwọ nsọ. Iji ebe ọ ga-agwa gị na ndị ahụ ga-anwụ ọnwụ nke ebighị ebi na ga-ewezụga ha ga-export their name for the book of life. Iwepụ afa gị n'akwụkwọ nke ndụ bụ when you are given opportunity to reincarnate on earth couple of times, because everybody on earth have allocated time allocated to you. A small child that was born now, after 1 week, 2 weeks, he passed on. Can you pay him with ebe ezumike baby, like one more, and even the mother of heaven? No, because what he all you get you a judge, you married here, but Chineke abroad for the Christmas or getting cadets back. However, how many times allocated to anybody based on how assignment and how long the person will stay on earth. The person can stay, come this one 120 years, come the other one 80 years, come the other one 6 months, come the other one accumulatively. Upon at the end of the time allocated to him from one more, brew a better human being, brew a mature spirit, go wake in actually and one more, a boganosi as a worthy ancestor. Now, upon that the person now fell at the end of all allocated time given to the person name will be expunged from the book of life. So, all back when I gave a face in everlasting damnation, you could make in the Bible. You know, when I gave face you, always be a beer. You know, always be expunged go from the book of life. You are no longer as a human spirit. I got casted away from being a human spirit because all the time given to you, you wasted all. So, therefore, you are no longer qualified to remain as a human spirit because you get now what the best was said. So if you are given opportunity to be here on earth, you mature, you become useful, become what the ancestors. So now the decision making, one more. Man, at the end of the day, you do not perfect yourself. You will be a rejected stone. You will be expunged from the book of life, meaning you face internal damnation. Some opinion will tell you that at that particular time you will be degraded, as in you no longer be a human spirit. Human spirits are higher beings. Even like the mystics, you can be an animal, you can be a tree, and if you are an animal, when some people kill you and marry with your meat, you are gone. Your own have ended. If you are a tree, people will use you as a firewood, and that is the end. So by so doing,
you are no longer in furthering creation. Your own has ended. That is your own way being. So, but if you are looking for where there is lake of fire, nowhere. Thank you. All right, sir. If I get what you said, right? You mean that any human spirit here on earth that lived a good life, once the person pass on, he will be given opportunity to reincarnate. Yes. Yes. But what about a human spirit that didn't live well here on earth? The opportunity of reincarnation will be seized, right? No, if you are given up, if you are not perfect, you will still be given Another opportunity. till you exhaust the allocated time given to you. If at the end of the allocated time given to you, you are not mature, you will face total annihilation. But if at the end of the day you mature, you become what the ancestors. All right. Okay, the next question is it okay for a woman to assist the husband in providing for the family? And does it have any spiritual implications? Thank you. For a woman to assist her husband in providing for the family is normal. During the time of our fathers, ndị nna anyị na-ebute ụzọ n'ọrụ ugbo, ndị nwunye na ụmụaka na-esonye. So nna ga-ebuterịrị ụzọ. So nwaanyị work to support the husband, but not for the woman to buru n'isi kpara na-abụ nwere onye obi na-eri nke ọjọọ. Enwe ọchịa nwaanyị ọbụla bụ the sole breadwinner, she will never be happy. Ọ pasịara unu na irichasị gị tiri ọzọ, ewere ọnyụnyọ nyọpụ nke iriri eri, because ọ bụrụ ọdịrọ in their body. Yes. So ekpere nna ekpe bụ na nwoke ọbụla bụ nwoke ga-akwụnụ n'ụkwụ ya na-abụ na-eride ezinụlọ ya, nwunye ya na-asọpọtụ ya. So ihe na-ekwu bụ na nwaanyị onye ga-asọpọtụ gị subordinate. Now ọ bụrụ na nwunye gị na-asọpọtụ gị n'inye aka fụ na ezinụlọ dị mma, whether financially and spiritually, is normal. Mana nke a dịsịrọ mma bụ when the woman is the sole head, nwoke nọ na ya na-arahụrụ ụra na-asị mgbe eji dị n'ụkwụ ụkwa mgbe ị na-anya na enwe nwa na-anadogo gị moto ya fọ ikolapse go, nwere ozi hope, ị mara ozi na anara 911 ị pụọ out there jegbawa kọndọktọ. Nwere ike ịmagodo kọndọktọ n'ume ana gị, mmadụ ọzọ epite gị moto. Mana mgbe ilu zugoro hope na-alahụ ụzọ ụra na-asị mgbe ị gbara from Onitsha to Sokoto last year ịdịlezi. So as long as ị ka dị ndụ, ike ka dị gị, ị ga na-agba mbọ na onye gbaa mbọ enyere ya aka. So ihe na-ekwu na nwaanyị ga-asọpọtụ di ya, mana ọ bụghịzi ka nwaanyị bụrụ nwoke ọbụla ekwesị ọkwa ịdị happy when entirely nwozi nke na-akọntribute. Ya bụrụ na ị na-akọntribute mgbe ya bụ ije na ọ dịrị nọ nwaanyị asọpọtụ. Daalụ. Right, thanks for that wonderful answer. Okay, due to our time, this will be the last question for this program. You will be the one to feed your Shonyowa. It's not proper for someone to do that for you. How true is that? Yes, the truth of the matter, Bona, the thing is like a coin with two sides. If there is no way, Obroni will not add man, a novice, a seeker, there is no way you will know how to feed the achi by yourself. But what I will advise you, if you are a man and for any reason you come across a woman to guide you and feed the achi, let the woman be guiding you. That is, he will be telling you what to be saying, guiding you step by step. Why you perform it by yourself as a man? Because it's not every chionyo wa nwoke ka nwaanyị ga-asọ m ọnụ command ya bịa were ihe ọbịa. Ọ bụrụ onye chiri echi ọgwụ not. Yes. Ọ ka mma na nwoke. Yeta biko nwoke nwere ike nga. Nwoke ga-efeed uchi onye wa nwoke ma ọchị onye wa nwaanyị. However, ọ bụrụkwara na gị nwa master go how to do it yourself. You do it yourself, no problem. And ịgbakwa mbọ n'echiche ọnụ ụchụ na alụ adụrụ n'ụzọ gị. Ọ bụrụ na ụchụ na alụ dị n'ụzọ gị, ịchụọ ya aja ọ ya aga. Ịghọtara ya? Mana ọ bụrụ na ịbatago n'ọdịnala, ime gị gbaga afa,
ụtụ dị n'ụzọ gị saut, arụ dị n'ụzọ gị pụọ alụ, ịkwado ego onwe gị, mmadụ gị na mmụọ abatago gị ahụ, then you can do it yourself. It's just all about let me do it. No. Ọ bụrụ na ụtụ na arụ dị n'ụzọ gị, definitely ịchụ àjà ọmaga. O nwere ihe dibịa ji wee bụrụ dibịa eji asị na ochie dibịa chụọ àjà dịka o were nye ndị mmụọ n'aka. O nwere ihe anyị na-akpọ ewu akpa àjà mgbe e chiri dibịa mgbe m gwara akpa àjà. Ụbọchị ahụ ka a ga-eko ihe akpa na-eko ndị dibịa. Ụbọchị ahụ ka a na-ebinye gị akpa àjà, gbaa ha dibịa n'anya n'aka a na-akpọ ya akpa àjà. Bikwa ụmụ ụkpa àjà gbanwe. So ọ bụrụ na ụbọchị ahụ ebiri akpa àjà ahụ bụ o nwere ihe ịma ofeke amarọ. So mana ụmụ gị ụfọdụ ofeke dị knowledgeable now. So ọ bụrụ na ofeke ahụ na-ekuzigoro over time ọ mara ka esi efe ibi chi ya, guide ya mee n'onwe ya. Mana ọ bụrụ na ọ mara ka esi eme, somebody can actually stand in between your chi and gị nwa feed ele uchi gị. Ihe dị mkpa bụ na onye na-eme ya aka ya dị ọcha, ọ mara ka esi eme. So ihe na-akọwakwara gị bụ na the laws abụrụ akasịrị stone. O nwekwara onye nwere ike ịbụ niile obodo oyibo ma ọ na-aka ji gị. Ya example, ana m achịkọwa the instances nwere ihe gbasara law emerọ mmadụ maka iwu, emere iwu maka mmadụ. Ọ bụrụ na in a state where somebody, okay, let's say somebody is lifeless, abụgo m ọtụtụ ndị mmadụ zuru mmụọ lose consciousness, eburu ha ebunata mefa ha dị ekwu akpọ dibịa ọchụba aja kpọkubechie kpọkuo ụmụ mmụọ chụwa aja dị iche iche, onye a recover consciousness ọ na-eme. So are you now saying na ọ bụrụ na ụdị ikike a ejekpọta onye dị unconscious ka o feed echi? So mana ọ bụrụ na enwe state of emergency, anybody can intervene. Ọ bụgoro ndị ụka mgbe anyị na-ejekwa o nwere kata izere a na-agwa anyị sị asị onye ka ọ dere baptist, asị na onye ọ dere baptist bụ ụkọchukwu ma ọ dị na mkpa na onye ọbụla ga-eme gịnị ga-baptist. Ịghọta gị? So enwe emergency, example, enwere ọtụtụ ndị nna arụrụ ọrụ for years bisi obodo oyibo, mana ụmụnwa na-echukwara ha chi ha, nke bụ na ebe ha nọ environmental factor ha ya enwe ike. Ọ bụrụ obodo niile ka ihe ejegoro anụmanụ jiri aka asụ nọta anụ ma ọ mee ọdụ sens no. Ụfọdụ environmental factor adịrọ friendly na ha ga-anọgbu ebe a wee mee those things. Kodi afọ they engage their third party, gwachi ha biko ka onye a na-echukwara ya in absence ya, so ọ na-aba. So enwere so many reasons. Enwere ike ọ bụrụ onye nọ n'Abuja, high profile personality, nwere conducive environment ọ ya emebie n'onwe ya, you can actually get third party ka o mee ya. Mana however, na m sịrị ọ bụrụ na ihe iyi emewu ya, maybe environmental factor will be very friendly and you are actually paying attention. There is nothing wrong, it's better. Ma ọ bụrụ na ị na-learn how to do it by yourself, ọ dịkwa economical. You know why? Because na ị na-eme ya ịmara na ọgwụ ma ya egoro ihe ị na-ediri inye chi gị mee n'onwe ọ dịrị chi. Mana ọ bụrụ na ọmụnwa dibịa mere ya, ịma na ewu na-azọcha ọka, efi na-azọcha ọka adị ekechi ya ọnụ na-ebe onye na-eri, ebe onye na-arụ ka o si eri. Dibịa ya emereghị ya ga-anatakwa gị ihe because na ochukwacha chi nke gị ochukwa chi nke ka ọ ghara ịba n'ụgwọ. Ịghọtara ya? Ọnya kpatara na ewu dibịa rụọ ọrụ gị ọrụ ọka ngara ọnụ karịa na iji aka gị mee. Ọ na ọ dị etu a kịta na ị nwere kesi na court, then ọ bụrụ na eburu lọya, then iji ego lọya ịmarago na ọya aka gara alụghị ọrụ na n'iji ọrụ na-ekwuru onwe gị ọkwa eziokwu etu a ka ọ dị. Marakwa na enwere some cases ọ ga-abụ as a novice in law ị nwere ike iji aka shoot onwe gị in the leg because ịmara ka esi ekwu, mana lọya amarago the choice of words ọ ga-drop. Ịghọtara ya? So by so dị na ọnya bụta o ji adị mma mgbe ụfọdụ kpọrọ onye bụ expert tiri perfect ya onwe gị. So ihe m na-ekwu na ya bụ mmadụ ga-eji aka echukwagbu chi ya ma ọ bụrụ na onye anwa abịago of age to some certain level na spiritual matters, ọ ga-eme ọ ga-aga. Mana whereby ị ka be novice ma ọ bụ na o nwere so many things mere na gị nwa ya emewu ya n'onwe gị, there is nothing wrong na gị nwee inwe a third party ga-intercede on your behalf to avoid gị nwee bịa enyu anụ wee azọrọ ọnya ka ya na-akọwa. So ọ bụrụ na ya emewu ya, why not? When I started, the first time I started, yes, I was doing it my at a stage. Now, I perfect myself. I began to do it myself. Till eventually, I now answered my call full time. Then after I passed through the process of Iwabaja, everything. After that,
I became perfect in a state that I can do for myself and I can do for someone else because now I might develop my kinga and of what he need that activated. So anybody can do for you. Thanks for that eye-opening answer. Viewers all over the world, we have come to an end on today's edition of Question and Answer under Philosophy and Life. If you have any question based on today's teaching, drop it on the comment section or DM Eze-Ana with the WhatsApp number showing on your screen. For more inquiries, deep consultation, you can as well DM me with that same number. So it's nice having you here today. Thank you, Mr. Moderator. Thanks for your time. We really appreciate it. Before we go, any advice to our viewers? Viewers all over the world, in Eze-Ana, keep following us, keep telling people about our administrations. Onwa ajụjụ inwe na nkụzi anyị ma ọ bụ na ịchọ ka agbara gị family echefukwala WhatsApp number ya 0805 7837672 or 0813 8243871. May the blessing of Chukwu keep me be with you. May you be favored. May you be liberated. May you be favored. N'aha Chukwu keep me onye ihe na-esi na aka abịa. Ka emesịa